ịkwata ahụ m na-ekwu okwu ya ọ bụrụ na ịnụ ha ala tanga ụda tanga ebe ọbụla ị ga-ama na nsogbu ụdị ga-ejikere onwe gị pụta ịma na ndị alụbanwụ ndị na-ala aka ịgba egwu ihe atụ ya na-abụ a ga-agbagide ego mmadụ anọrọ onye nke anọrọ ya nwere ụzọkasị ya n'elu ihe a ka a na-egosisi gị ewere egwu ị ga-achọ ịkụchiri ma na-agba ebe a ele ụta onye ọ ga-azọkwasa onye ọ ga-azọkwasa mmadụ n'elu ebe onye ije ị gaghị azọkwasị mma mana ndị na-agba egwu a na-azọkwasị mmadụ o nwere egwu a na-akpọ iri agha iri agha a na-akpọ ikpirikpe ọgụ ihe a na-akpọ ya ikpirikpe ọgụ iri ahụ a na-eji obi kanaba ọnwụ na ndị eme ya agba ha na-agba ahụ ụtọ akpa obi ha na-agba ha ejighị mma jiri ihe ahụ